akwụkwọ ndewo mgbede ọma nụ. Kedu otu ngwụcha izu ụka unu si aga? Eji m aka na ọ na-aga ọfụma. Ndị nne na nna unu kwanụ, ha dịkwa mma? Ndewo nụ. Anyị abịakwala ọzọ n'ama mmụgharị anyị na JS1. Chetakwa na anyị kwere nkwa na anyị ga-abịa mụgharịwazie ihe ndị akụzigoro anyị kemgbe taam a bidoro, bụ taam nke 3. Anyị sị na anyị ga-eme gị, anyị ga-abịa mụwa ihe ndị ahụ, mụgharịa ha maka ule nta na-abịa na wiiki ọzọ, mgbe anyị chọrọ ibido na JSS1. Isiokwu izizi ndị JS1 mụrụ na teem nke 3. Biko weta nootu gị, ga-asape nootu gị, gị bụ nwa akwụkwọ. Eji m aka na nzisa ozi nọ na nootu ahụ ji. Nzisa ozi, ejikwana m aka na onye nkụzi gwara gị na nzisa ozi bụ ụzọ dị iche iche mmadụ si ezipụta ebumnuche ya iji mee ka onye ọ na-agwa okwu ghọta ya nke ọma. Ọ ya bụ gịnị? Nzisa ozi. Otu mmadụ si ezipụta ebumnuche ya iji mee ka onye ahụ ọ na-agwa okwu ghọta ya bụ gịnị? Nzisa ozi. Ama m na onye nkụzi gị gwakwara gị na enwere nke n'ụdị nzisa ozi. Ọ dị abụọ: nzisa ozi ke ọdịnala na nzisa ozi ke ugbu a. Nzisa ozi ke ọdịnala ọ dị otu a na nootu gị? Na nzisa ozi ke ugbu a. Nzisa ozi ke ọdịnala bụ gịnị? Ọ bụ ụzọ ndị mgbe ochie ji eme gịnị? Ezikọrịta onwe ha ozi. Na mgbe ochie, otu ndị mgbe ochie si ezipụ ozi ha, ọ ya bụ gịnị? Nzisa ozi ke ọdịnala. Mgbe ụfọdụ na mgbe ochie ahụ, ọ na-abụ okwu ọnụ, ịkụ ekwe, ịkụ ogene, ịkụ ikoro, igba egbe, ịfụ ọja, nzu na ọmụ nkwụ, osisi ogerisi dị iche iche na ihe otu ndị ọzọ, na ihe ndị ọzọ ejikwa ezipụ ozi, macha anwụrụ ọkụ. Ihe ndị a niile bụcha gịnị? Nzisa ozi ke ọdịnala. Ama m na onye nkụzi gị sechara gị eserese otu ọja na-adị, otu ekwe dị, egbe, ikoro, osisi ogerisi, ọmụ nkwụ na nzu, kaba ahụ ma otu esi ese ha, ga-eburukwa nọ ha na uche. Ihe ndị a niile bụ gịnị? Ngwa nzisa ozi ke ọdịnala. Mata otu esi ese ikoro, otu esi ese ekwe, otu esi ese ọja, na otu esi ese egbe, ọkachasị egbe mkpọ n'ala. Ọkwaghị ma ndị wee egbe mkpọ n'ala. Ama m na onye nkụzi kọwachara ihe ndị ahụ. Marakwa na ihe anyị na-emewu mmụgharị. Onye nkụzi akụziela ihe niile o nwere ike ịkụzi. Anyị sị ka anyị na-enyetụrụ gị aka ka ọ na-adị gị ọhụrụ na ụbụrụ. Nke n'ụdị nzisa ozi ọzọ bụ gịnị? Nzisa ozi ke ugbu a. Anyị sị na nke ahụ bụ ụzọ ọgbara ọhụrụ eji ezisa ozi. Chetakwa na akụgide ego, nkwa ego dagharịa, eme gịnị? Atụgharị ụkwụ. Ọ ya mere mgbe nke ugbu a bịara, ndị mmadụ, maka na otu ndụ ndị Igbo dị, ndị Igbo na-agbakwuru mgbanwe, maka ha ma na mgbanwe na-enye aka. Onye ọbụla gbakwurukwa nzisa ozi ke ugbu a, maka ọ na-adị fere fere. Nzisa ozi nke ugbu a, nke izizi ya bụ gịnị? Leta, ide leta. Ọ ya bụ nke kacha ochie. Mgbe nzisa ozi nke ugbu a malitere, ọ na leta ahụ ka ọ malitere. Anyị nwee leta, anyị nwee ekwentị, anyị nwekwanụ TV maọbụ ihe onyonyo, anyị nwee redio, nwee newspaper, nwee kọmputa, nwee Facebook, nwekwanụ YouTube, bụ nke a iji ahụ m n'anya. Ihe niile abụcha gịnị? Ngwa nzisa ozi. Mana n'ime ngwa nzisa ozi nke ugbu a,
niile. Nke kacha aga ọsọ bụ gịnị? Ekwentị. Mgbe ọbụla ị chọrọ izipụ ozi gị, chọọ ka ozi ahụ gaa ọsọ gị mee gịnị? Ga-ejide ekwentị. Nke bụkwanụ nke izizi bụrụ gịnị? Leta. Ugbu a kaba ahụ ga-amata otu esi eke ekwentị, otu esi ese redio, otu esi ese leta, otu esi ese TV maọbụ igbe onyonyo. Matacha otu esi ese ihe ndị a, maka enwere ike ugbu a onye nkụzi ga-asị gị gịnị? Were eserese gosipụta ngwa nzisa ozi ka ugbu a. Maọkwana onye nkụzi ga-asị kedu ngwa nzisa ozi nke ugbu a bụ nke izizi ebidoro jiwe na-ezisa ozi gị, ma na ọ leta. Maọkwana onye nkụzi ga-asị gị kedu ngwa nzisa ozi na-akacha aga ọsọ na-eme ka ozi garuo ọsọ gị, ma na ọ gịnị? Ọ bụ ekwentị. Uru nzisa ozi bara: ọ na-eme ka ozi ruo ndị a chọrọ ka o rue ntị. Ọ na-emekwanụ ka ndị mmadụ ghara ịdaba n'ọnya, ka ha nụta ihe ha na-ekwu, nwe ike mee gịnị? Kaba ahụ mee ihe ndị ha kwesịrị ime. A na-esitekwa na ya amata ọbịa pụrụ iche bịara n'obodo na ihe ndị ọzọ. Ama m na ọ nọ nga gụọ ya, ị ga-aghọta ya. Ọghọm dịkwanụ na ya wụ ụfọdụ ya na-amapụ obi, ụfọdụ ya na-emekwanụ ka ndị mmadụ daba n'ọnya, ọkachasị ndị gara n'ebe a na-ezisa ozi na ihe onyonyo na-alọta n'abalị. Mgbe ụfọdụ onye ahụ nwere ike ịdaba na nsogbu. Mgbe ụfọdụkwa ọ na-emekwanụ ka gịnị? Ọ na-adị ọnụ, ọ na-agala ego. Ọchọ ya bụ gịnị? Ọghọm dị na ya. Ihe ọzọ anyị ga-eleba anya bụ agụmagụ ugbu a. Anyị sị na agụmagụ ugbu a bụ gịnị? Agụmagụ ederede. Ide ha anya otu ahụ, amakiala ya. Agụmagụ ugbu a bụ gịnị? Agụmagụ ederede n'akwụkwọ, maọbụ agụmagụ mmadụ chepụtara ma detuo ya n'akwụkwọ. Enwere nke n'ụdị agụmagụ ugbu a nke bụ iduazị, ya bụ akụkọ, ejije maọbụ egwuregwu na gịnị? Abụ. Agụmagụ ugbu a izizi enwere, maọbụ agụmagụ Igbo ugbu a izizi ebuzọ nweta bụ gịnị? Omenụkọ. Ọ bụ gịnị? Omenụkọ nke Maazị Peter Nwanna dere n'afọ 1933. Gị bụ nwa akwụkwọ chetakwa ya. Onye nkụzi akụziela ya, gwa gị agụmagụ ugbu a izizi enwere n'asụsụ Igbo bụ gịnị? Omenụkọ nke Maazị Peter Nwanna dere n'afọ 1933. Njirimara ya bụ otu njirimara ya bụ gịnị? Edere ya ede. Ọzọ bụ gịnị? Ama onye edere ya. Nke ọzọ bụrụ gịnị? Ama afọ edere ya. Nke ọzọ bụrụ gịnị? Ọ naghị agbanwe. Ọzọ bụrụ gịnị? Ọ naghị eso onye edere ya ala. Ọ ya bụ gịnị? Njirimara ya. Uru ya bụ gịnị? Ọ na-enyekwa obi ụtọ. Ọ na-eme ka ọ dị mfe ịgụ ya agụ. Ọ na-emekwanụ ka onye na-agụ ya ghara ichefu ihe ọ gụrụ na ndị ọzọ. O nwekwa na ọghọm dị na ya bụ gịnị? Ọ na-efu nnukwu ego mgbe a na-ebipụta ya. Ụfọdụ agụmagụ ugbu a na-arafu ụmụaka. Ama m na onye nkụzi dechara ihe ndị a n'ime akwụkwọ gị. Kaba ahụ ka ime otu esi ese eserese agụmagụ ugbu a. Ide agụmagụ ugbu a n'elu ya, ga-ede akụkọ maọbụ iduazị, ga-ede ejije maọbụ egwuregwu, ga-esedatakwa abụ. Njirimara ụfọdụ agụmagụ ugbu a bụ gịnị? Akwụkwọ anyị na-agụ nke anyị kpọrọ gịnị? Enyi mere enyi ya. Nke a ọ bụ gịnị? Agụmagụ ugbu a. Ọzọ bụ gịnị? Eze oche abaghị. Ọzọ bụrụ gịnị? Ndụdọ nne ntị na-azụ anụ ọka. Ihe ndị a niile bụcha agụmagụ ugbu a. Gị bụ nwa akwụkwọ, jisi ike na JS1 gaa gụgharịa isiokwu ndị a anyị mere ugbu a. Gụọ ya ọfụma ma chebiri ule nta gị na Tuesday week ọzọ. N'izuụka anyị na-agba ka ule nta na-ebido n'ụlọ akwụkwọ anyị. Jisi ike gị legharị ihe onyonyo a, ga-ekesaa ya, ga-abịanye aka ebe ịhụnanya, ga-enyekwana anyị, ga-abịanye aka ebe ị kwesịrị iweliri anya aka elu, ga-emekwanụ gịnị? Ga-ekwu okwu ebe ị kwesịrị ikwu okwu.
ga-ekesa ya ka ụmụ akwụkwọ ndị ọzọ nọ n'ụlọ akwụkwọ ndị ọzọ sonyekwara n'anyị n'ihe anyị na-eme. Igbo ga-adị, Igbo agaghị anwụ. Anyị achọghị ka nwata akwụkwọ ọbụla nakwasị na Igbo na-ara ya ahụ. Ndeewo, ọ ga-adịrị gị na mma, ị ga-ede ọfụma gị bụ nwa akwụkwọ. Ndeewo nụ, ya gazie.